So biko Diamond ewere iwe kemgbe ị rawara ọtụ ị nwere ọtụ biznes onwere onye rara gị ọtụ ya kọstọma kọndọm agbawa but ị nwere experience ya mmadụ na-ara gị kọndọm agbawa but obi ọ na-amapụ gị sometimes all the way come from my wife then by then this year actually this year onye dị mgbe ahụ although we can as in you are safe and they will give you as in you can't imagine safe na condom gbawara ma ọ tọghachi gị ụtọ oh no man oh we can how wet and how is it you get notice na your condom the condom are then kwa otu mmadụ ga-esi na-alago ya na-adị rọ o nwere ndị na-adị nechagharị rọ a na-ala gị na bọs the condom to bọs so ịla rọ na-agbawa condom number two o nwere condom na na-echi unlike this white condom na nke a mịa na shawa no kpọọ kọmpanị gbara ahụ kọtinu a na-echi so condom is the original is because of the sharp and again you na cause one condom ni bo one from next condom ni tight damu okwu yes condom ni tight don't be mo ya mo o le na dey just o ti o condom all of them my itie condom me ya for the e mo na ka condom am plus me ya for space to obere space ebe ọ ga-awụba ngwongwo ya enwe m jụrụ gị nnukwu